na-arịta nọ egwupụtala n'ahụ ka eji ekpo aka ji nọọ ngụgharịrị ajọ mgbe ekwunyere n'ajọ ọhịa ka ụmụazị ji eje buru bubata ụlọ ọ na-agazi ha ahụ ha chewuo na otu uche na-eche ụra ha ji amazi ka ohu uche ji adụ. anyị ekene Chief Dr. Sir Emma Bishop Okonkwo ọkpụrụ isi ruru ọha na ichi eze Odenigbo eze nna nyere udo ọchị na nwata Chairman Managing Director Ekuru Group of Companies Lagos onye ọma anyị ekene gị ihe dịghị mmadụ kwachighị mma. anyị ekene Chief Okereke agbawo dịka izu na ndị Izọgụ ekwe dasi ike na chọkọ na eze onye ọma obodo nna ya agaranya eji eje mba ihe dịghị mmadụ kwachighị mma. o ruone na omume ije ọkụ o siri mee anyị ga-agbaghara n'omenala jee mebe omenelu anyị ga-agbaghara n'omenala jee mebe omenelu omenala ojana omenala ejeghana omenala ojana omenala ejegha omegu mgbe ihe nwere ga-akwa ọkụ na onweghị ka ego nri ga-akwa ọkụ n'obodo ihe ebeghị onye ire osokoro ejikwara akụ ọdịnala obodo anyị o ya ka ndị mbụ jiri dịrị ụwa bika nka otototoha na-abịa mgbe jụwa ka na-emekwa ya na anyị ji emebe omenelu na ya echekwaghị na omenelu n'omenala onye nke obodo anyị Jarioko Chifkidi Okofanụmba Ikewanọkụ Agụ ọnụbe ka ọ na-eruo ibe mara ogbo maka ma okpoko ogbobe ga-etoro gboko ogbobe gara kwa ụmụsio na mgbe nne mụrụ ya nne nna ataghị mbọ nna nna akaghị aka n'ọya mere ya akaghị aka n'ọgbakọ wee ji mkpo na mgbe nne mụrụ ya nne ebe adịghị mbọ ya na-adịghị mbọ nne jiri nwa ya nye ya n'isi nne jiri nwa ya nye ya n'isi chebe anyị mekwanụ na omenala na mkpagha omenala obodo anyị ọgọchukwu mọgụ omena mbụ titida anụwe ka ọ na-elu Urumba Izọgụ One na ndị Izọgụ. and this one.
ihe na-emewa wurigide izu ọgụ omenala izu ọgụ ya adịgide eyi nnukwu mmọnwụ were ihe ọjọọ ya naba anyị masịrị ọ ya adịrị nwoke mma dụrụ nwaanyị mma nwanne mmadụ anyị emecha ya anyị adụ onye sị na imecha ike ji na ya ha adụ onye a nnagbuo anyị adụ nwa odudu
Traditional Yamaka. Young guys and this all. Ibu Ayidanda. Mamazi. Unuzunia. If I told when I made them this, young guys never done this all. You want to go? Okay. Yeah, you. Hey. What do you know, man? I don't know this all. We must wait, Nigeria. If I not one down. Ugo Rima, you want to go? Produce now, today can as well. These two young men, never know, talented young guys. I want them to go. This is culture, our culture. One another in a statue. Hey, do you want to? I don't know.
na ndị izu ọgụ na ihe eme anyị nọ na brodis ndị awa ụmụ igbo izu ọgụ na ihe emere onye anyị nọ na ndị awa na ugbu oyi anyị na-ebe omenala na-agwa ụwa niile ka a gafụ ihe emere ndị izu ọgụ ka eweta development ka eweta transport ka eweta electricity ka eweta electricity ka enye anyị full light ka emela anyị development of the road ka enwe big market na anọ ndị izu ọgụ ka enwe development. This Ikedi festival we took us in a long way. I came here, it's a very big celebration and once in a year. So I not want this org, not one Nigeria, not one on us, ever on a hand. Abasola, Kaiwe, make on a come. All my people, in the house. One new dog, all for 1 month ago. I didn't do it, let your OG production. One month, I did 1 month. Nnukwu mmọnwụ na ndị izu ọgụ anya wakụrụ na afụ na ịghọtago mmụọ na mma mmụọ na mma anyị na-apa ya n'isi confirm ụwa niile na-eme mmọnwụ anyị na-ebu ya n'isi otu a ka ọ dị otu a ka ọ dị maazị Udodu ihe ọwụ ekwughị izu ọgụ mmọnwụ be anyị na-abata ese su ya gwara nke mere ndị izu ọgụ
nwanne ọ mazịkwa ya okwu ụmụnne m ụmụnna m na agwụnụ ka wurigide isi izu ọgụ si adị taa ụbọchị nkwụghachi anyị azụọ n'ahụ yesterday taa ụbọchị nkwọ ka ya gbogbo na agbọ ga-emezuo ihe ka o si kwesị ịdị udochiara ụnụ ụmụ Igbo ndị izu ọgụ ụmụ Naijiria si ho ihe anyị na-emewe omenala be anyị what we are doing is our tradition omenala ndị dịrị ha so afọ m bụ na-eme ke nature OG Mood Entertainment nature OG production aga ma mee mgbe mụ na onye nke m nọkwa a na-akpọ Edu nwa maazị ahịa anụ anyị na-achọrọ ịzụta ata bụ ahịa anọ na be anyị bụ ndị Izọgụ n'Imo steeti Idatọ North nke aha ahịa ha chọrọ ịzụ na ụbọchị nkwọ na ahịa nkwaghachi n'ọgwụ ya nwanne ebe a ka ọ na-akpọtụ na ebe ahụ ka wurigide izu ọgụ dị ebe ahụ ka anyị na-emebi ihe today ọgbọ ese tinye ha so na ihe anyị na-ezuru oke uje ka anyị na-eje ọkwa n'ụwa anyị na-ekwete na izu ọgụ na-eme nwanne metụta ya obere mmụọ ngwa n'ọnụnụ ogene
Mbanuku, oye tiri kare le buko ngwachi o. Oye ne wolu ba le buko ngwachi. Oye ne tiri kare le buko ngwachi o. Oye ne wolu ba. This dog is coming. Zubes still gonna move. Zubes is good. We did Jinju well. That's China. Zubes is well.
I
Dawaya
I don't know how you to confirm. Okay, Mo. Okay, Mo. Okay, Mo. Okay, Mo, hold on. Yeah, mobile, okay, go on. Oh, you can only me and I have an oboe. You go oboe. Too much.
Gracias.
I know Nkwope Pericoma. It's going down today. You know? So our tradition is the best. What do you have to say? It's a blessed day. We are doing it from time of immemorial. Even from the time of Bible, our tradition and culture is biblical. Because Jesus is Israel. When they go to Ahobonia, go Nandes no, Nandu Nana Maria. Manunia will have a Masan Zuna. When the Sazana Zama, Cambiabu Nayaga, Camarabenda Bundenkia. After that day, the next day, entertainment follows. Masquerade all over the country. It's all very good, man. Come on, brother.
What's up? Get this here, man. Are you okay? I'm gonna need this one. Yeah, you want to complete. Omega Street Yomi Shawarma. Live in EKG 2021. Wow. Nando EKG 2021.
jikọrọ n'ọgbọ ebunu dị izu ọgụ maazị anyị ekene gị eze ọgịnị nnukwu mmọnwụ mmụọ na mma Ozurumba 1 and izu ọgụ Basago, isogu ni yeme na ya basago. Okwe duje nwa mazi na nwanne na ya basago. Kabadaga na home resort na ife ego na ya basago. Ana-ekwusi maka Diamond Hotel na ya basago. Maka ụwa niile na-abịa mmemme anyị keji na ya basago. Maka na ọ bụ awa culture na ya basago. They told them our culture in a stature. Naya Basado. I want say they kill you a picture. Naya Basado. Everybody follow a pleasure. See, the greatest surprise is all.